mob. Ife do mmadụ kwa unu ene na-eje anya anya na mbọ pịa hụkwa ife ọ bụla igwere aka ya gawara n'ihu eziokwu oji na aka kwụ bụ gbogbo gị eziokwu oji mbụ meketa eziokwu oji edekwara unu na mmụmụne m jikwa n'ike bajikwa na mbọ ike onye na-agba maka Chineke na-enyere aka ihe akwa iri na-ememe ibe ọzọ ndụ m agba ahụ hapụrụ enyi kwe m unu ngwa iri ọ ka dịrị n'ọyị nwa unu mụtara bi ekwu n'ife unu achị unu ngwa odo ụtọ onye na-abụghị onye ngwa ihe mere ekenekwe m unu daalụ ihe unu kwara dị chiekwe na ike onye wetakwanara ngwa ejo ịhwa ma ekwe na ọyị na ọyị dịkwa ebunọ nnukwu eme ọyị bụ ndị nọ na-eji anụkwu eme ọyị ọ ka dịrị n'ọyị onye nwe m gọzie unu n'aha Jizọs amen. Mama no zakle mama nuwo lenuwo ngonuwo emano bumbuku ona ihe jinu ji helile abo nwa unu na ikilunu abo mma ago nkwo Chinedi kereze nwata ike deze kana kpa yon geti nke gbara boy ma aburu wa gbara bunu ugbo aburu wa ugbo na ha gbara gbara na ha gbara ugbo o ya gbafu Alex Ferguson ele han na gba agbo so amụka mbọla ha gba ya bụrụ mọ otu onye na-asị na abịala abụ m mụzakala mụda lụọ mụzakala ọhụrụ ama obodo ọba amakala unu nke ọbụla unu nọ ndụ nke unu ahụike nke unu ihe ọbụla unu betara aka ka ọ gara unu n'ihu ahụ m ike imechu n'ihu unu mana ndị mara na-agbọ ndị a na-asị nwa amụrụ gbe egbe ọba ehugbo unuka ihe na asije bụ ọha unuka na unuka mbụ mgbe ezukotere ja ụka dị mkpa so unuka dị mkpa si na unuka ehugbo nugbakọta unuka igbukwu unuka bụ na Ugwumba ewetara anyị bịa ejeji na ala achasụ n'asụsụ Igbo biko ndị ehugbo ohu asị m no tinye uche unu nutinye anya n'ihe gbasara Ugwumba na ọ bụ ihe ejeji na amụta nkaga na-asụ asụsụ Igbo Chijioke Nnaji mara mbụ ana ọkara nọ Sawo abụ m onye isi ọgụ na mmechi ọkụ na anọ nke Enugu steeti Nigeria ụmụ Ugwumba ana m ekele na asị ụmụ Okwusi na-eyo na-emenu unu na-eme na ọdịkara anyị na-eyonu mbonye Ijiangbo mbonye eze ọhụkwuluku gọọmenti ọkwụdịla Abakaliki so m na-ekele te ikwe ọbụla bụ ndị Abakaliki lagbaba mbọ kwụdatụla anya agụ ekwo lanya agụcha ekwu ikele ikwe ya mmadụ na-emere kata bụ dị ọkpọbi ta anyị kwụkwụrụ anya agụ ekwo steady so mbedala ekele na mbedala bụ nwata beji ushi from Effium that is from ọhụkwuluku gọọmenti ọkwụdịla Abakaliki ekwibanye bụ Ibigwabaji ndị Igbo ndewo nọ achọrọ m ijiri ohere asụ n'Okongo la ihe ụlọ emerụ ndị ala anyị alụmarịkwa unu so unu kwado mesie ike kwado nwana anyị nwoke ka ihe anyị na-eme ka ọ daa ụda bụrụ ihe echeta asụ ndakwa ndị mere ya slọ ndị ọrụ ndewo nọ